na sị ego ọ na-achụta wee ego o ji achụ nwaanyị. Sị m nne ka wee zaa Mrs. ka wee zaa married woman. Na ya nwadobele isi otu na wee sị oke wee chebili die iwo because na ọnya na-ekulu otu na-efidi na-eme iwe niile iwo because na ọbịa ka obi iwe wee bata enya wee tụọrịa wee kwabịa ọbịa ka okwu nya akwapụ onye ma aka sef kwabịa magolo ni ado ready for everything or some of this guy wee kụya wee kụya kwụsị anya bụrụ moto ya pụọ. So ka ọ na-etinye ife nya wee sị ya ichetekwe na ọbe m ka ibi, ichetekwe na moto m ka ị na-agba, ichetekwe na ọmụ na-enye gị nri na ọchọ dị ma ọ bụrụ moto pụọ. Not 2 days, after 2 days ọ bụrụ moto chighete nya wee sị ya na ya chọzi nya pụọ bie and the moto nya wụsara ya ka moto ọ sị ya na nke a ma mme na ọnya nwa ka mara ejegol o wee bịakwute efe wee nụba di na nwunye na o nwere ebe a na-eje nya wee tụọrọ ya na kii moto fara abụọ wee zọkwa kii moto ka fa na-azọ kii moto otikwa efe ge nya wee kọbazala ndị mmadụ wee sị ya wopie court nya wee wopie court e wee mee nya invite o wee bịa e wee kpebe e wee jụbụ ya etu ka o si nọrọ na-enesa anya wee sị ya so kedu ife ị na-alụ ọsị na ya nwere nsogbu n'ọlụ ya kedu ife ị na-alụkwa nkịta na ya ji moto nwunye were agba obele ihe anụnwa tegzi magonu ụba na ndị otie so ego ole ka ị na-ewelete n'ụlọ every month ọ sị n'ọlụ adadụ na ọwa si na nwaanyị na-egochite ife so na nwaanyị a na-efe dị nwaanyị a nwe ụlọ ebe ibu nwaanyị a nwe moto ị na-anya ọ sị na ya nwa ka mara ejegolo ya tago na ya dubere di ya gwakwara ya na aka esiri ekesi okwelu. Jọji wee sị ya na kịta ịchọ afọ osisi gị na ya chọọ na ọsịzi na ya chọọzi ọ sị m wee sị na ya dosọrị ọ mago na ije nwoke osikwa nke ya wee sị Jọji ka ya kwuo okwu for this man na ya chọọzi ya n'ụlọ ya na ya chọọzi ya na ndụ ya ifulu ụlọ ya na ọnya nwa nwe ụlọ na ọ ga-apụrụ ya bie ifulu moto na ọnya nwe moto na ọ ga-adọbali ya motie na ife ndị a na-enwesighị before nya wee nụbịa it's not like na fa na-abụ kpakọtali ọnụ so na fe nwere anything toshia apụ ịghọtago na ife nya na-agwa gị ife a bụ na ife jikọrọ ya na this man goi is gone less ọ ya akwụcha support na ọ bụ na ọ ga-akwụcha support then ya na ya na-abụ amalụ ka esi eme bọsị o wetara ya bịa nye mana ya chọọkwu ma chai support ya jebele onwe ya mee mistake wee approach enye na kịta na ya amagolo mistake ya mee ya wee turn ọ wee sị ma bịa maka parents ya so wee bịa unu afụ this my sister na ife jikọ mụ na ya na-abasị nwanne na tata ka o biri ịmala etu si afụta this man ka si afụta this my sister ya jezie ka ọnụba die na mmadụ na-abụọ na ya chọrọ ịfụzi ha na ndụ ya again ya adugodo ya wee sị Jọji na nwanne ya nwaanyị si na ego die na-enye kalile ego nyanwa na-azụ ya n'akwụkwọ na-akwụrụ ụgwọ akwụkwọ na-enye kalile ego parents ya na-enye na maka ka eji eghebeli ike ọ na-ala for that ya nụbazi anya zụtọfukwuo n'akwụkwọ every other thing ya mee ọ sị mama ya daa na ayọsi biko n'iwe karịkwara nkewa ya sị Jọji na nne ihe nya chọọ ka ya gwa gị and etu ka o si adụ ewesị the man ịkachọ si ya kachọ na ayọ biko ọyọlugbogo ọyọlugbede asị ya ebe the man si na ọ kachọ na fa ga-ana ka fa jeche enye eche fa chese ya wesị Jọji ọ na-echie na ọ bụrụ na bie ka ọ ga-anọ na a ga-enye restraining order n'ụlọ afọrọ ife ọkụrịa maka ihe ọkụrịa ka jụrụ ya nara sị yes na ị ga-ejeche ebe ị ga-anọ until na-echighete court again ọ sị m ha wee na ha na-abụ wee bịa wee na-ayọ ọ sị m nne na ya chọrọzi this man na ndụ ya ọ sị m na the worst mistake nwaanyị ga-eme bụ ikwe ka desperation ya push nye n'aka efulefu na ọ bụrụ na ya gbanyere remain single mụọlụ onwe ya nwa rezie nwa ya apụ ịghọtago because na nwa ejikọgo ha na nya in fact na iwo na-achọ ka o gbuo onye die na-ayọ nwanne nwaanyị na-ayọ die na-ayọ ya sị ha mba na ya chọrọ sị ya gwago mama ya sị ya ọ bụrụ na ị chọọ ịnọ na ndụ ma ị bịa na-enedolu m ụmụaka anya I will take care of you, I will feed you, you'll be there for me. Ọ bụkwa anụ na ị chọrọ nke ọtụkwu unu niile out onye ọbụla
onye ọbụla jebela onwe ya ọzịbadị Igbo dị abịọrọ ka ya jụọ ndị mmadụ ma onye gbaghalụ maka na ya ma mgbaghalụ na ife abịalụ bụ ka ya gwa ndị mmadụ do not let your desperation to be called a married woman lead you into ihe leadly into. No nwere ife ya adịrọ ready to do for this man because na ya chọrọ package as a married woman go know how it is. Wee sotu wedo wee na-ala nwanne ya nwaanyị wee na-ete nwanne ya nwaanyị ime wit motie wit nne wit ụnụ ya. Kedu onye ga-edinwu nke afọ na ya adugo don mana ụmụ nwaanyị amalụ na ife. Build yourself and stay on your own. N'eziokwu na ya zalụ married woman tata mana kịta you have cost her marriage, cost her that na this guy maka ụmụ ya na ọ ga-anọ na ndụ ya forever, cost her so many things. Ego nya spend go n'isi this guy na mgbe ya batasịrị ọfụ ọnụbalị ọfụ na ya chọrọ ibost to the business na ya nyere ọkpụrụkpụ ego ego ọbụla batara ya aka na o nwere ihe nya ga-asị kịta na ọnya ka this man bụ mkpa ọ na-egbori ya na si ife alite na this marriage bụ my husband ọ gwụsịa. Every other thing bụ zero. N'ọnya nwa pa n'isi palụ n'anya palụ n'etiti palụ nka na just ka ya wee nụọ di. Ọsọ ụmụ nwaanyị focus on your career, build yourself, lụọ ụlọ bulu nke gị, forget about ịbara okwu ketara si ya nne I understand ya taa na ma ọ bụkwalụ ma ya agbaghalafa na ya ma mgbaghalafa unu gba na ife nya kwuru do njọ ma ọ na ya kwesị ịgbaghalafa unu denye na comment section ya ga na ebe afọ ka ya esi gbaghalafa onye ọbụla nye one reason or two ya ga-eji wee gbaghalụ nwanne ya nwaanyị ma ọ gbaghalụ di ọ na-atakwa ha na ndụ ya maka na ife na-ewutekesi nwanne ya nwaanyị na mami ya kịta bụ na ya si na ya ma nzuzikwa ya n'akwụkwọ na ọ ga-akwụsị na 200 level afọ nọ ya na ya ma nzutọpụ ya na ọ gụsigo ya ji eke ọchọba ụwa ya after all na ya nwa na o nwere onye zụrụ ya nọ nọọsọ na secondary school ka ya kwụsịrị wee struggle ba ya fago na ya nwa elugo second year ya jezie ka die megịnị zụtọpụ ya onwe reason ifili ya ga-eji wee continue oge ya maka na ya fụrụ and na o nwere ife ga-ejikọ na fama mbụzikwa sister again na ka agago ike gwụrụ nne onwe ụdị akụkọ ọ ga-abịa eweta ị ga-esi enyi mama ebe ị ga-esi wee bido biko nụ ụfọdụ ndị mmadụ azụkwala ụnụ azụ ụnụ aṅụkwala mmiri ala nne ụnụ ọfụma ụnụ aba atụlụ ka na ajụ gị kedu ife ga-emegide gị imepelu di nwanne gị nwaanyị ụkwụ undergraduate imepelu di nwanne gị nwaanyị ụkwụ ọ sị nọ maka ego ọ na-enye onye gị ego rinne dat na ya masị nwuno ịmasị nwuno why na ịma na ị agwanwu your sister and ịgwa your sister ịmara si no with ịmakwa na your sister na-efe die no your sister bụ everything kedu ife ijire ya agwa your sister because you want the money like ịchọ ka the money keep coming ị na-azịkwa ajụ ego n'ụwa ọ na-enye gị ọ na-enyekwa nwanne gị nwaanyị ọ na-akachakwa for your ụmụ nwanne gị nwaanyị ị na-elie ịbụrụ ezigbo mmadụ ịbala ajọ ịbụ chụ o nwere ife nwere ike ịgwa gị do it as you wish ọ ga-abụ ha zuzukete ka ha na-ama ndị a na-everywhere a na-akọghịrị mana ọ na-eji n'ife nkwu wee judge because mụ nwa I don't care etu ọbụla o si wee handle this thing. Ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.